Anya Idemili North and South Federal Constituency, Chief Ikenna Iyiegbu, gwara Gọvanọ Chukwuma Soludo na ọchịchị ya dị njikere ikesa ọchịchị onye kwuru uche ya n'ebe ndị Anambra nọ. Maka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Chief Iyiegbu, onye nke kwupụtara ihe ndị a na Ọba mgbe ọ na-akọwapụta ọrụ aka nke Gọvanọ Soludo lugoro na ọnwa 6 ọ banyere n'oche dịka onye gọvanọ na-eleta Anambra Steeti, ma kwukwazie na mgbape ụzọ niile nke ọ gbapere n'ime obodo dị iche iche nke ndị Idemmili ritere erere na ya gosipụtara na o bu ndị Anambra n'obi, kwukwazie na ọ ga-aga n'iru ịrụpụta ọrụ ahụ na nkwa o kwere ịhụ na enwere Anambra ọhụrụ. O kwukwara sị na ọnọdụ nchekwa bụzi nke bụ ịgba na Anambra Steeti n'oge ugbu a, ebe ndị na-adịghị anatabu mbụ n'ụlọ bụzi ndị na-anọgidezi ma na-enwe aṅụrị na-alụ ihe ndị ọzọ dị iche iche, ebe ndị ọrụ ngo na-abịakwazi etinye aka ịhụ na ọrụ ha na-aga n'iru. Chief Iyiegbu gara n'iru ma sịkwazịa na a ga-enyere aka na-achị steeti a aka n'ebe ọ gbadoro ụkwụ ịhụ na ụmụ ntorobịa na ndị ụmụ nwanyị na ụmụaka bụ ndị a ga-akwagide, inye ha arụ ike, ọzụzụ zuru oke na itinye ha n'aka ọrụ dị iche iche ka ha wee bụrụ mmadụ. Ya bụ onye ji ọkọlọtọ APGA azọ ọchịchị gara n'iru ma sịkwazịa na mmụta bụ ihe eji anafere n'oge ugbu a, ya na agụmakwụkwọ. Ọ sịkwazi na Anambra agaga n'iru igosipụta na ndị Anambra bụ ndị eji agụmakwụkwọ wee mara, ma sịkwazịa na ya ga-etinye aka ịhụ na ndị Idemmili bụ ndị ritere erere n'ihe gbasara agụmakwụkwọ. Ọ gara n'iru ma yọọ ndị Idemmili ka ha hụ na gburugburu ha na-adịgasị ọcha ka ha wee nwee arụike tọrọ atọ na ya bụ okpuru ọchịchị. Ana m ayọ ndị Idemmili, na-agwa ndị Idemmili na ife abatago na Idemmili North and South, ka anyị bịa kwụnyere APGA. APGA bụ nke anyị, APGA bụ ọnụ na-ekwulu anyị, APGA bụ gọọmenti anyị ji eji wee dozibe anyị. Ka anyị chabere ọnụ APGA, gọvanọ anyị na-alụsị ọrụ ike, na-azụ ụkwụ na ala ọfụma. Abịa ka anyị rie aka wee lụọ ihe dịla anyị n'Idemmili North and South. Ụmụ ndị APGA, ọdịmma ga-abata. Ụmụ Ike Cubana, ọdịmma ga-abata. Ka anyị jee ije a jere ụlọ ọrụ a, anyị bịa ka anyị lụọrọ ụlọ ọrụ wee na anyị n'azụ, ka anyị jee ọrụ a n'afa Jizọs. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.